Igbo Language, ị gara ahịa taa? Good morning to you. Did you go to market today? Mba, agaghị m ahịa taa. Ọ bụ echi ka m ga-aga. Mba, agaghị m ahịa taa. Ọ bụ echi ka m ga-aga. No, I didn't go to market today. I'll be going tomorrow. Echi, tomorrow. Ọ dị mma. Gịnị ka ị chọrọ ịzụ? All right. What do you want to buy? Achọrọ m ịzụ anụ, ji na akwụkwọ nri. Achọrọ m ịzụ anụ, ji na akwụkwọ nri. I want to buy meat, yam, and vegetables. Ọ dị mma nke ukwuu. Ka ọ dị echi. That's very good. See you tomorrow.